onye maka na chi ojiko polisi anọrọ ya o mi ke tia ma putu wa ba ba ma ihe ọ na ịchọ na chi na eko onye ọka ka mma atụọ m enye mmadụ ego maka aka dị gị ụkwụ dị gị ịgba m ebe m na-enye ego bụ onye gara mkpụrụ onye buru onye nwere dị mma na-ejecha bred